Popular native doctor from Oraifite, Anambra State, named Man Pass Man, urges all native doctors to bring their powers to release Mazi Nnamdi What till the end? Man Pass Man said it is very wrong for us to be celebrating Christmas and New Year while our lovely brother Nnamdi is in the prison suffering. So he urges all native doctors in Igbo land to bring all their powers. Let them free our freedom fighter, Nnamdi. Although Akwa Okuko Tiwara Aki have tried his best to free Mazi Nnamdi of the allegation labeled against him by the Nigerian government in the Court of Appeal, now federal court is holding him. So he thinks if Igbo native doctors come together, Nnamdi will be free because they have what it takes. I would like you to hear from the horse's mouth, Man Pass Man. SSS, second son of Satan, one money, one money better. And American one can ekele one. I'm an iron in my own, a Christmas. Boyon did have called one day. And American one. Yen not a one. If I'm not a funeral, you are not an because they will be before war. If they do, go see them above. Makana, onye na nwanne na-achụ anụ anakọtasị nwanne ya ji ezu ka ọ chọba ya achọba. Anụrụ ofu onye olu azụ olu niile ka a na-aga azụ. Onye nwanne ya na-emetela ya kpọọ ya dialect bịa nwanne nseba aka enwe n'ofe ife aka ya aghọrọ aka mmadụ. Ọbụla ka ga-eji wepụta n'ihu akwụkwọ si onye nwa ji isi onye nwa ji gara ese. O gburu nwanne ya egburu mmadụ. Egbuo dike na ọgụ n'ụbọchị ọ ga-achọwa dike. So na ife nna-achị ikwu n'obodo ahụ anyị nwa ụmụ dibịa ma ipere mpe ma iburu ibu nke ọbụla ị na-eme ana m ekwu onye ọbụla kwụba aka ya ọtọ onye kwutọzi na nwanne onye akụchazi na nwanne ofu ọrụ ka anyị na-arụ ofu mmụọ ka anyị na-asa ahụ nke ọbụla onye na-amasị ọsọ ngụwa ma nke ị na-eme n'igbe egbu na-azụ azụ sọ nke ụma ejena sị na onye asịrị ọ na onye asị ha ka o wee wuru n'igbe ekwu ine na okwu ha ga-eme kpọọ ya direct gbe ewepụ ife o na-eme n'ọba na nwa ọkọ kpa azụgba nne nkata kpudo o na-eje maka na ọjị nna m na-agwa ma abụrụ abụrụ ezigbo ọyị so na ife na-ekwu o kwesịrị ndị kwesịrị ịpụta na-agwa anyị okwu ọrụkwazi anyị nwa agbakwazi onwe anyị mgba ọ banyere so mana o nwere obodo na-aghara nwere ndị ji eri nri a na-adụ ụma uru ndị nze mana o kwesịrị ịdị etu ahụ maka na ọngụdo ka edi ji eri aja nna m gwara nsị m na-edigide aja wee rie aja ọ na-anụdo mana ọ na-ebi agụdo aja wee rie aja mana dinta gbara edidebe n'ala so na tigbuo ụzọ ugbu a na-ada n'iru akwụkwọ aka nyọ o gburu nwanne ya egburu mmadụ egwu nke anyị weta ike niile anyị nwere anyị ji aba mba anyị ji eti mkpu anyị chịkọta ya ọnụ anyị were eji kpọpụta nwanne anyị nwoke nọ n'ime Nnamdi Kanu anyị je kpọpụta ya ebe ahụ ọ bụrụ ife anyị eji abalụ mba anyị were ike niile anyị nwere ndị ọdịnala nke onye nwere atụkọ ya je kpọpụta ya ebe ọ nọ anyị niile nọ mba anyị kịta na-eri nri na-enwere aṅụrị na-eme ife niile mana o nwere ebe onye nwa nọ na ọ na pens ọ dịkwa ewute ya maka na mmadụ nwere ife ọ na-achọ mana anyị kwesịrị ka anyị were ike anyị ji aba mba wee wepụta ya ebe ahụ so o ji akwa ahụ mara onwe ọ mara asụsụ ọnụ igbo ọ mara asụ ya sụọ n'ala onye atụchara inu kọwara ya ma na-ego ji were nne na n'iyi ghọtago maka nna m gwasị na oisi egwu nwata na ọkpụ ya ama na ọkpụ ọnya ọ bụrụ na oisi egwu nwata na ọkpụ anya ama na ọkpụ ọnya ana nwata bụ iji ọsụ ọgụ a na ama na ijebe ife onye ọkụ iko ya na onye nwanne na-agba ji egwu ọkụ iko ya na-akọ ya atụ inu nganga nkara ndị tara afa enyebasịgo onwe ha ahụ so na ife na-ekwu okwu ya bụ onwere ife a na-etigbu onwere ife a na-azọgburu si anụzi na si agbazi na o gburu nwanne ya gburu mmadụ onye nwere ike nke ya debecha
ewere zọba ndị a azọpụta ndị nidiri ime ka ajọ obodo dị n'iche n'iche ha kwesịrị ijenu ndị nidiri akwụkwọ obodo maka enwere enu anyị nwere ike akọwa afa na-abụ kpapụta n'ihu akwụkwọ na-abụ onwe anyị takụrụ nwere ife anyị ma agbatara onwe anyị na takụ ofu okwu m na-achọ ịgwa ndị otu ọrụ anyị bụ ndị ọdịnala anya ọkụ nwanne ewu gbaba mbọ ka iruo ka onye ahụ gbaba mbọ ka iruo ka onye ahụ sọsọ ebe anya ọkụ ihe ewu nwanne egwu mana ọ bụrụ na ọka ị na-ejebere ya anya n'ife ọ na-eme ị na-egbu onwe oge nwe fet na chi uye eme oke dịka mana ọ bụrụ na ị nwere fet ị ma na agwọ ndị na chi uye eme karịa dị onye ahụ so na nna ekene nwoke na-ekene nwaanyị si anọzi na si agbazi na onwekwana ife rito na ọgbọ ọbụla ọsọsọ bịa nara aka ma aka wee wee ka anaka ahụ onwere ife iritere n'ime a na ekene ụnụ ọ ya adịrị ụnụ mma ọ ka wegbe Facebook Chukwu na Oraifite na-ekene ụnụ agwanyere ibe nke mbụsi ya mere iwu sọsọ ọgwụ ka m na-agwọ ọgwụ m na-agwọ nke bụ mmadụ ma agwụrọ nke ọjọọ ife ahụ a na-akpọ oke ite sigbo oke ite asịwo onwere mmadụ ji abata be ya afụrụ oke ite onwere mmadụ ji abatara be ya afụrụ ite ọzọ ngụ maka isi wee kwado ọ gwara ife onye kpọrọ nkịta ka ọ ya aza ife onye kpọrọ nkịta ka ọ ya aza anyị si n'oyibo akọ mmiri banye oyibudu si n'iburu banye arụ agba aka obere oge anyị afụfụ nke ahụ agba afa ịghọtago ala gwụgwọ afọ ofu onye anya baa ya ọzara afa mmadụ ekome n'elu ole efegharị ya bụ ahụ iwe na-agụte so na adị egwu egwu n'ihu ọrụ adị egwu egwu onye gbalụ nke kpọrọ ya n'ime ya alụba na egwu adụrọ ana m ekele ndị otu ọrụ anyị niile ndị odogwu ndị ife ọma na-amasị egwu na-adụrụ ụdụ mma unu enekwana mpime anya o unu enekwana mpime anya onye laikizikwa ya bịa bejalụ ịghọtago onye laik ọbịa bejalụ na-adị egwukwa egwu o bịara asị ndo ana m ekele ụnụ Disemba ama na ya adụ na arụ mma onye ọbụla ya adụ ndụ olu ndụ ya ọbakwa n'uhie onye nwe ụfọdụ na-agọrọ ụnụ ma asị anụsasị agbazi na ogburu nwanne ya egburu mmadụ ogbu dike na ọdụ ugwu nọ bụsị ọgwọ chọba dike ka anyị were n'ike anyị nata ndị ji ife anyị na onwe ndị anyị kwesịrị ịnapụta ife ana m ekele ofu onye si n'obodo m onye owu ijere ife anyị eji ọfọ ana m ekele ọ si n'obodo ọma pas ma ọ sị ngabara egwu adụrọ nsị nwere ọdụ ọnụ ghọtago onye owu ijere chi barista ife anyị eji ọfọ ọ si n'obodo ọma pas ma agwanyere ibe na Oraifite anwa afọ Oraifite ka mbụ ọnwa arụ Oraifite ka mbụ ada egwu egwu adakwa na asị ndị adakwa na-eme nwa small India ana m ekele ndị odogwu niile ndị nwe ife ahụ onye ọbụla jide ka o ji ọnụ ọkụ nwata na-achọ nke ya sị na ọgbara ajọ mmadụ mana ọ gbara ajọ mmadụ o wee jide ụgbọ ọ na-afịa afịa na-ewu ewu mana ọ gara ajide ụgwọ nwere ebe a na-eji ekwue ịghọtago ada egwu egwu ife onye megburu ka nte Please subscribe and click on the bell icon for more interesting videos like this. In case if it is your first time of watching my video, this channel is all about tradition and culture. Thank you for watching. God bless you.